Okay, good morning, sir. I have a question to ask. My question is, what is ime-Agwu? Yeah, thank you for that question. Ajụjụ gị bụ gịnị bụ ime-Agwu? Ime-Agwu bụ nke mbụgodo bụ agwụ bụ agwụ. Agwụ bụ forces behind someone's gift. Asị onye agbara ọrụ, o nwere agwụ so gị, nnukwu agwụ so gị. And agwụ ahụ so gị bụ agwụ na-enyere gị aka iji wee na-alụ one or two, iji wee na-attend to people that cross your path. Example, ọ bụrụ na ịbụ onye agbara ọrụ, o nwere onye a ga-akpọtara gị nọ n'ọya ma ọ bụ nwere nsogbu, ijebe n'ọta gị ebe ịstọlụrụ ebe nyere ndị otu gị ọnọdụ, weda ma ị na-arụ n'ụka ma ị na-arụ n'ọdịnala ya kpọkuo ndị agwụ gị, kpọkuo fọsisi so gị, gwa ha na onye dị etu abịakwanụ nakwa nsogbu o ji wee bịa, ha nyere gị aka ka ị sọlvụọ problem onye a, ka onye a nwa aṅụrị. Mgbe ahụ iji ekpọkuo ndị otu gị, ha nyere gị aka ije mee one or two, anyị dị ikpere ekpere ma ọ bụ na ị chụrụ aja n'isi onye a nwee testimonies. Agwụ gị ọ ya forces nyere aka wee sọlvụrụ onye a ihe o ji maka ya wee bịa. O bidoro mgbe gburugburu. Ime-Agwu bụ mmemme festival. Ọ na-abụ mmadụ onye ọbụla na-arụ ọrụ agwụ na-eme probably once in a year, annually. Mgbe ahụ ọ na-eme bụ mgbe ọ na-atụ anya na ndị niile, whoever that have benefited from the person's gift, ga-abịa kene agwụ, kene mmụọ merie ihe. So ọtụtụ ndị mmadụ na-adị ekwuba okwu na-amụ amụ in olden days, because nothing is totally free in creation. Ụfọdụ ga-asị n'oge mgbe ochie na ndị nna anyị ha anara ana ego wee tọọ mmadụ na agbụ ma ọ wee rụọrọ mmadụ ọrụ. Ofu ihe ịghọtara na mgbe gboo etu esi eme ịmara mgbe gboo anwa adị apụọla oyibo. Example, onye bụ onye dibịa na mgbe gboo, let's say na Oraifite now, ndị ga na-patronize karịa na-abịa n'ihu ọrụ ya ga-abụkarị ndị Oraifite, Ọzọbụrụ, Nnewi, Ọba, Atani, ya is neighboring town, ndị nọ nso n'obodo onye anwa. Ha nwere ike nwee nsogbu, gbata ọjị, weta mmanya, bịakwute onye a sị ya biko nyere ha aka na nke a ma ọ bụ nke ọzọ. Onye ahụ ewere ọjị ma ọ bụ mmanya ma ọ bụ ihe ha wetara ma ọ bụ ọgọ ha wetara jee yọọ mmụọ ayịyọ, si mmụọ na-ekwe ndị dị etu ha bịakwa akwa wee bịa, nekwa mkpa na-akpa ha, mere ha mkpa ha. Mmụọ mechaziere ha mkpa ha. Mgbe ahụ onye a ji emezi agwụ, ha abịazie bịa kene ekene maka na mmụọ mere gị ihe iji ụgwọ, mmadụ mekwara gị ihe iji ụgwọ. So mgbe ha ji abịa ekene mmụọ ahụ, mgbe ahụ onye a ji eme agwụ, ha egorozie ihe dị ha mma ma ọ bụ ego ma ọ bụ ihe dị ndụ, wee bịa kene agwụ na onye na-ejere agwụ ozi esi n'aka ya wee mere ha ihe. Mana ihe dị iche n'ụwa kịta bụ, n'ụwa kịta nwere ike onye na-arụrụ ọrụ abụrụ onye obodo oyibo ma ọ bụ onye Enugu ma ọ bụ onye Ebonyi Steeti, ịnọ na Anambra. O nwere ike ụbọchị ihe eme agwụ ya enwe ike ịbịa. So ọnya bata na ụfọdụ nwere ike isi oke they charge you so that ha mesịa adịghị ihe, amarazie na if you want to remember them in future, fine. If you do not remember them, no problem. You settle go ha once and for all. So mmemme ime-Agwu mgbe eji echeta agwụ na ndị niile agwụ mere ihe ji abịa wee bịa celebrate agwụ. Daalụ.